nekwanụ ndị ntọrị mmadụ ejidere n'Imo steeti nke bụ na efurefu mmadụ na-abụ onu na-afụ ebe a kịta anụnwa akụnyere ịga n'aka na fa akpọ ndị ọrụ nchekwaba wee bịa n'ime ọfịa ebe anụnwa si n'ime ọfịa anụnwa bụ kampụ fa ebe fa bi ebe fa na-edebe ndị fa tọtalụ ife afụrụ n'ime ọfịa ọ bụrụkwa obere ife fa nwechara alụsị ebe a okwu agwụfa ịbịa na okwu agwụfa ahụ ma isi mmadụ okpokoro isi mmadụ ma okpokoro isi mbe ma okpokoro isi enwe ma nke adaka ma nke atụrụ ma nke enwe nya ife juru ebe a abụghị obere ife ma ife dịka udene ka egbe ekobecha ndị ahụ n'enu ma fantahụ ma kokuo ma ego etinye n'ife dịka bọketi wụnyecha ya ma ọbara mmadụ ma ife na-eji oji ndị ọrụ nchekwaba wee na-akọwa na ebe a na-esi ọbara na okwu agwụfa na-esi ọbara nya ka unu na-afọ ife a ma egosicha unu ọfụma maka ndị nwe ihu akwụkwọ enwere ife dịka weelụ fa gburu egbu ọdụka ebe a sị fa si ekuru mmiri fa na-aṅụ ma egosicha unu ife niile ahụ maka ndị nwe ihu akwụkwọ anụnwa maka na ife afụlụ ebe a ya bụ ife abụrụkwa obere ife ọbara mmadụ ka a sị na ọ na-esi ebe a ka ọ na-esi ka mmiri kedu ife ndị Igbo ji egbusisi ndị Igbo ibe fa bikonu ontu a ka ndị boko si atọ ndị mmadụ fa na-atọrọ ndị boko enwere okwu agwụ ebe fa na-egburu okwu agwụ fa ndị fa tọtara nke bụ na ndị Igbo ya enwezi okwu agwụ na-egbu ọbara mmadụ na-egbusa na-egbu ọbara ụmụ anụ ọfịa na-egbusa okwu agwụ unu na-egburu ọbara niile ọ na-azọziri unu kịta anụ wee jidere unu ndị ọrụ nchekwaba na-akọwakwa na-ejide bugori fọdụ ka enwe ndị ejide fa na fa nọ mmadụ na-aba abụ ife kpọfa wee bịazie igosi fa kampụ fa ebe fa na-arụ ọrụ na ifefa gbalụ wee rute ebe a na fa nọ n'ụgbọ mmiri less than 3 hours wee bata n'ime ọfịa unu na-afụ ndị a ji wee mere kampụ na enu ụmụazị bụ sọ mma ọgbọfa nọ n'ime afịa na-agba mbọ fasị na ịda atọkọsị ndị Igbo ibe fa na-anarufe ego na-egbufa na ifefa ya eji mere aka ọrụ malụkwanụ na ogbu mma na-ana na mma ogbe egbe na-ana na egbe onwelọkwa ife ọjọọ na-alastikwa ọkwa izu kata ịtọkata otu mbọsị ịgbakwiri ndị ọrụ nchekwaba aịda na-ejidere na ndụ maọbụ na fa agbawuru ya agbawu fa jidere na ndụ kpụrụzie ruo na kọstọdi fa ewee fa were tọkturu wee kụpụ gị ife na-ekwere ya egwu kwụsị na ife unu na-eme na ọ dịghọ mma. It's 6th of July 2026. Operatives of Imo State Command, led by ACP Oladimeji and the commander of VCRU in Synergy, went on operation in search of the kidnappers who have been terrorizing Imo State and its environs in serial kidnapping and the murder of innocent citizens of Imo State. Today, based on the arrest of some of the kidnappers who led the operatives to their hideout. It's even smelling where operatives dictated, oh, this is their shrine, a shrine in Obokofia. That this is a human. This is a bush called Mbara. This is a human. As you can see, it is a human. As you can see, the human, which they use in fortification of their charms. In this is other small skulls of animals. As you can see, we are yet to know the forest. What's the name of this forest? What's the name of this forest? Mbara Obokofia. You are one of the kidnappers arrested in this case, right? Yes, sir. What's your name? Light. You too. You are one of the kidnappers arrested during the process of investigation, right? What's your name? Eric. So you people led the operatives to this place. Yes. After the operatives might have passed. Hold on. After the operatives might have passed about 1 hour inside the river with a local boat down to this place. We trekked 3 hours before we were able to see all this. This is their water. This water they are using inside the forest.
led by ACP Oladimeji and cartridge. Recover everything. Let me see the cartridges. See gun. CAKO. For magazine, oh Jesus, recover it as an SBIT. Recover it as an SBIT, please. Recover the AK as an SBIT. Thank God. See another cartridge. Please recover it. Recover it. Stay search. Today's date is 6th of July 2026, whereby operatives are still combing the kidnappers' hideout in Mbara slash. Everywhere is smelling of innocent human beings. Look at where they sleep. We are human beings. Oh shit, this is happening in Imo State. And we have seen the score. We will recover this as an SBIT right away now. This is another Barretta magazine. With the ATM, you see one ATM there. You see an ATM. This is a human found in the look at all these dead animals. These are